Dimu semuni afugo soulmate ya. Ofu nwa agbọghọbịa semuna na papa ya mụrụ ya n'obodo oyibo. Mana ha si na ha bụ ndị Naija. Mana ihe etego, ịghọtago. So maka ya wee fụ nwa okolobịa onye Naija like anya so much. Ya gụrụ akwụkwọ. So ọkwanụ ya ka the guy batala obodo wee nweta akwụkwọ ya. Wee si ya ka fa naba Naija. Faluo na ya ga-aka nweta ọlụ na Naija maka na ya dụ ka onye ọcha maa mma, ịghọtago, na ndị be anyị maka esi welu enetefe anya. And then ya ga-enweta ọlụ dị oke. Ya wee kwelu maka na ya gụrụ accounting. Fa wee na Naija. Faluo nọ ya mụọli ụmụ na-abụ. Ụmụ na-abụ afọ ya mụọli ya. Na fa hapụọlụ mami ya na papi ya ụmụaka na-abụ afọ n'obodo oyibo wee bịa kanaba. Papa ịghọtago, mami ya na papi ya na-enetefe anya. So ka ha lụrụ Naija ya enweta ọlụ na banki na na-eme ọfụma. So di enwetekwa ọlụ na-eme ọfụma. Dito na ya gụrụ akwụkwọ and ịgbagolo ebe ya si a na-epromote. And n'ịma na ndị promote gị na ịma na-enwezi efe etu isi enwe. Ọ bụrụ na ya dị enwe efe for the husband kama na ịmagolo na ya dị etinyechezi ọlụ this guy anya etu ya si kwesị na-etile maka na ya focus n'ọlụ ya. Anọgide di esi a eni ama nkwụnwụzi ụgwọ akwụkwọ na ama na-ewetenwuzi half. Ya kwesịrị na-eweta ka wee na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ. Ya si a ka ezi ihe na-eme ọlụ ị na-alụ. Ọkọlụgbogo ọkọlụgbede. Ya si oke na ya do capable nye bido na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ sọsị ya. Ihe a na-agakwa. Mana ịfụnanya ahụ ya fụlụ n'isi this guy wee nọbịa na ya da afụzi ya. Na ya ga-alụsi ọlụ afọ niile ịgbago ka ndị banki si ana late. Still ya lute ọbụna di ya ka batara obido na-apịugheli until one day ya wee na-excuse n'ụlọ ọlụ nata ọmarọ. O wee bụrụ na this guy enweghị enyi nwaanyị ọzọ ya na ya na-abụ na-akwụ. Si ha gbawa anya obu na ya mụrụ ka ihe a dị adụ maka na ihe a na-agwa anyị ihe a bụ na n'ọnyanwa ebe fabi n'ọnya na-akwụ ụgwọ ụlọ. Moto fa na-anya n'ọnya everything n'ọnya nwa na-akata for everything. Na-enyekwu ya some money obele oge obili ego ọma nkwụ. Ya mụrụ na ịgafu n'ọnwa anyị ka o ji achụ. So kwadi ahụ si ihe a wee wutie ya wee were aka nne ya this guy ka ọ kwụsị ụdị omume ọjọọ. Ya wee mee investigation. Ọ wee bụrụ na those girl ya na ya na-abụ na-akwụ. O nwekwa ihe nwelisi like na ya mụọrọ ihe ọfụ na-arụ this girl. Ya wee gbu ya nkịtị na-alụkwa ọlụ ya na-alụ. Kama na ihe a na-emezi bụ na ya na-ekwezi ka ya na ya na-abụ nọ. Na ihe a dọzikwa bụ na the girl dị ime. Ka aka na-ekwu na the girl dị ime na amụ ihe di emere. Di emuvuzie en with the girl ya na the girl biziel. Ya wee kpọọ ya wee kwabịa. Ọ sị ya eni afụgo soulmate. Na ejiri ụmụ ndị ọcha wele eme nwa. Papa ifugo. Na ya ma ihe okwu mụ hapụcha na ya ma ihe okwu. Wee sị akedo sị na enyi nwaanyị agwala ya nọ ihe okwu. Si eke wee kwụlụ ọtọ wee gwa ya. Ebe afọ ka ya nọ wee sị na o nwerezi ihe ya nọ na Naija eme ka ya nabakwa. Ya wee quit ọlịa wee chighete azụ. Ya chighetela azụ na ya fụrụ ọlụ ya ga-alụ. Ya wee chekwa kpọrọ ụmụ ya from be papa ya na ịmagolo na n'obodo a irure 18 years you don't live with your parents. Ọ bụgodu na ibu with your parents, ọ ga-abụ few parents ga-allow gị and ọ ga-abụ for a period of time. Ya wee mee gịnị wee je file ya for child support. Ndị gọọmenti wee nyebeli aka as na nwere ihe a na-alụ. Ha wee nye ụlọ ebe ya na ụmụaka na-abụ obi. Ebe afọ ka ya nọzi chọta obere ọlụ ya na-alụ. Wee na-ama na eji na-azụ ụmụ ya. Na-edi ihe nwoke a melia. Ọ sị m nne after 3 years ya nọlụ nnọọ bi etu ka ya sị nọlụ mmadụ kwa aka n'ọnụ ụzọ ya emepe ọ bụrụ die. And ka na-eji mepe ọnụ ụzọ ahụ ụmụaka solie gbapụta ịbịa mepe ọnụ ụzọ. Ya wee sị ya kedu ihe ọ chọrọ. Ọ sị ya biko na ya bịa ka obinye ego. Ya na-enye si ego gịnị. Ọ sị na ya nwee kan nsa ọfụ odogwu. Nọ ka obinye ego ka ya wee kwụ ụgwọ n'ọgwụ. Ya wee nebie.
duto na ụmụaka nọ na ya nwere ife a ga-eme maka na ụmụaka afụrụ anya makọrọ ya afọ ịghọtago ya na-alagodi ya anya o wee nọsị anya sị anya na ba na enwere ego ya na-enye na ya nwana ya na strọgụl ihe a ka a gwasịrị ọ na ihe a na-ewie na mụrụ ka ihe a dị adọ. After 2 weeks ihe a mesịara kpọkpọkpọ n'ọnụ ụzọ again na-emepekwa ọnụ ụzọ bụrụ die mana this time ka a nụrụ kpọkpọkpọ nyasị ụmụaka bụ anụ nọ na ya mara onye na-abịanụ maka na ụmụaka dị ekwe ka ya kwụsị ife a chọrọ ikwu o wee bụkwalụ di again na-ama ihe ọ bịara ịyọzi this time ya biko na ya ma nkwụnwụzi ụgwọ họteelụ ebe ya nọ na ya na-ayị ya ka ya nọzialụ bie wee tritibe onwe ya tritisizie onwe ka ya nabazie ya biko ka onye kwuoli ya aka n'ihe ya yọbụlie bifo agwasị ya ka ya jụọ gị kedu ihe iche ga-eme nyanwa ka ya wee nyere gị aka nọ ihe a chọrọ ịma chosekpulu ana na-ayọ anya sị asị bie pụọ o wee pụọ wee jee na-ayọ ndị mmadụ na-ayọ mami ya na papi o mere ọ gbara nkịtị for so long ha bịa yọbịa ka a gbaghalị ya ka a nyelie aka ka a nọlụ bie ka a mee nna ka a mee ibie ọsị m nne infact ya mụọrọ ihe ndị mmadụ ji wee che na sorry can heal everything mba ọ da heal etu afọ unu si wee che ọsị bụ na nwaanyị a sendushi afọ nkọrọ akụkọ ya bụ onye gwalịa maka m na fana abọfụla ebe fa na-alụ ọlụ wee kọba ịghọtagonu ifefafụ na marriage wete ndị Naija o wee kọsịalị o wee sị ka ọ kọọlụ m ihe ọsị m nne na ife a chọrọ ịgba bụ kedu anybody nwere ike inye any good reason ya ji wee nwee ike ịgbaghalụ this guy and number 1 mmadụ asị na ya nọ maka nwa o maka gịnị na o mere nwa ya li abandon from Nigeria ka o mere ụmụaka abandon na onye afụrụ ụmụaka n'anya even nwaanyị afọ tụbara ime kedu ebe ọ dị unu ka nwa afọ nọ kịta mgbe o ji na-ayị ego ọ dị unu ka ọ na-akata for the child so mmadụ asị na ya jiri maka nwa o number 2 mmadụ asị na ya nọ maka na ọ dị ka ọ bụ na bọsị nyafudebeli asị dị bọsị ọ gwara ya na the girl bụ soulmate wee hapụ ụlọ ha na-abọbini ya wee move in with the girl so mmadụ asị na ya forgive onye maka na soulmate ya ka ọ bụ mmadụ ekwunye because na ọ bụrụzi dị ka ọ bụ number 3 nke gwụlụbụ ike mmadụ asị na ya welu maka Chukwu wee gbaghalị ya na ebelivuru na Chukwu mmadụ agwa na agwagwa ya welu maka Chukwu yes mmadụ agwakwana anya mana o nwezikwa onye ọzọ gwele ndị cogent like a good reason ya ga-eji wee gbaghalụ this guy or support anya ya kwuo onye na comment section na ya ga-afị ya yes nọ ihe a chọrọ ịma na ya gba ihe bụ mgbaghalụ yes mana na ya ma mgbaghalụ onye nye afụrọ reason ya ga-eji wee gbaghalị ya yes afọ ifugo ọ sị bụ ya mụrụ ihe kpata na ndị be anyị na nwaanyị ga-ewere obu ha nye ha bịa weli ha emebe ihe sọlụ ha mesịa ajọsụ tupu ka a gasị na ịbụrụ mmadụ nwee feelings and emotions asị m nne na ya basigo dị prepre maka na this guy kpọrọ ya nata Naija na ya laikile etu Naija duto na ọ bụrụ oge ọbụla mmadụ a na-agbalụ oyi ọsọ na-agbalụ nke nwa ọsọ na-agbalụ nke na weda amaka na people are everywhere ọ sị m na onwere ife tọrọ ụtọ ka nne ya na-ele na street all those things a na-eme na enjoy be anyị rinne mana nwoke ya so wee nata bụrụ mmadụ na ọ bụ na ọ gwara ya n'ọnwa ka ọ chọkwu ya mụọkwuolie nwa no just na ọ hapụzi anya na-alụlụ gị ọlụ na-akpatalụ gị ego gị nwa na-amaghalịzi na ihe ọ dụneteli bụ ka abịa chụtabali ego akwa ifugo na ụlọ falụkwela ọlụ bifo ihe a niile wee mee mana emesigo ihe niile ọ just obere ihe na ọkwanya nwa nwekwazi dị ụlọ bikos na etu nya nọ kịta na ya mụrụzi mgbe a ga-anakwa Naija again na ya chọrọzi and na ya chọrọzi nwoke Naija too gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji gba ife ọ ga-eme ma ya gwazalụ bụ aka tụso ozi a ka olu dị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ